alọghachitela nwoke ọma tupu anyị aga ezumike anyị kwuru okwu anyị elebara ndị herdsmen anyị elebara ndị polisi anyị elebara ndị SARS akpọtụchala ha aha mana ile anya ndị ọzọkwa mere ọnwụ a ji jupụta ebe niile aga na ofu obodo ekpochapụ ha akpọ ndị ka ahụ ndị Boko Haram ha na-egbu ma ndị soja na-egbu ma ndị civilian olee ha ga-eme na nke ahụ o nwere achala ya emegbu bịa ndị ọlụa n'anya ka ị na-ajụ esi ya ma gwụkwọ na onye achala n'anya ịmasị uche onye adịghị njọ ọha krasi ka ana m ekwu ka o si dịlu n'obi o kwesịrị ewu elu ịnụ n'anya ịfụ na ọgụ ndị Boko Haram ọkaligwe Naijiria maka onwe mgbe emechara asị anyị teknikali na-emeligwe ndị a ekwucha nke teknikali dị mkpa oyibo karịa anyị akụkụ elu niile n'izuụka ngwụcha izuụka ọsụcha oyibo teknikali ndị agbuo egbu ọsọ gbara ihu gbaa azụ ndị agbuo egbu emekwa ọzọ asụọla anyị oyibo na nke nwa teknikali we advance nke nwa oyibo karịa anyị akụ ihe m na-ekwuli na nke ndị Boko wo inene maka Boko a na-ekwukwa n'okwu ya wụrọli ọwọkwa local ọkwa international o bidoli from ndị Syria na Libya ndị nke ISIS o kwesịrị iwe elu ụdị ọgụ akaligolo Naijiria maka ọkaligwe anyị onwezi ihe ọzọ anyị emenwu anyị jọsụ n'ozie na nekwa Chineke o kwesịrị iwe elu ndị na-achị anyị mana ọkaligwe ha na ha nọ na-ebute ego enochagbu ha ejeje chọọ mba US ma wu mba Israel ndị odolo anyị nụso ndị ọgụ ọfụma danya edele ndị akwụkwọ ha ekpe anyị ndị amị ya na-akwụ ụgwọ ka ndị anyị echekọta nwa ozi n'onwe anyị ụmụaka ndị nọ n'amị kwesịrị na-alụla ịnọchitere anyị ndị Boko Haram ọnwa ndị nke mbụ nọ na ndị Boko Haram nwa na-enyichazi bọmbụ mine ka ọ na-eme elu enyi bọmbụ n'ala elu eme ama moto unu li anya enu dum ndị agwụ ụmụazị anyị were moto na-agbagharị n'ime Sambisa Forest dum ndị nke akpụcha so ị na-efu na anya ọgụ ọkaligwe Naijiria karịa ma ọkalị ha amị anyị nọ ngwa ọgụ ka enyela ụmụaka akụ nwere oge e kwuru akpa aha ego eji na-azụta ngwa ọgụ eweta ya ọ pụtara na ndị e nyere ngwa ọgụ ha ji alụ ọgụ isi gị na-egotela onye bụ ngwa ọgụ ihe ijulu n'ọkwa ma ọkpụ isi ama akpụsi agụba dị nkọ da anyị ma agụba dịrọ nkọ agụba dị nkọ na ọkpụ isi wee fe amala akpụ ewee mekwu ekwulu okwu si elu egote ngwa ọgụ nye ụmụazị egotela ngwa ọgụ nye ụmụazị ya oke gekwa ntị unu chelụkwa ama na ndị Boko Haram na-eni mine the whole of Sambisa Forest ha enijugwe mine na ọmụmaatụ iluo na US military onwe ya na-akpọ mine sweeper onwe moto a na-akpọ mine sweeper ọ na-adịkwa ka armored personnel carrier ma ọ dịsa armored tank elu onye nwa ya ebu ụzọ na-aga obulu ụzọ na-aga ọ na-esweep ebe ọ na-enwe mine na ọkpazie nye abọmbụ ọgba oluzie ndị nke ụmụaka ndị nke amịwụ ndị nke field infantry wezie moto ha ma ndị nke ji ụkwụ aga na nkịtị na ma elu ụmụaka elu ndị Boko Haram ezocha ezo wee rocket nke bazooka ndị nke a na-ebu n'ubu aka ha ka wee hilos ndị amị anyị na-abịa ịgbadi ndị a na elu iwe AK-47 ma ụmụ Kalashnikov rifle agba onye ji rocket launcher ọ bụrụ na ihe dị otu a na-aga n'iru ọ wulite gị na ọ nwere mgbe ọ ga-eru agaghị enwezi ndị soja n'obodo anyị bụ Naịjirịa ọ bụrụ na ọ nwere mgbe ọ ya emeluo masị maka n'ihi na onwe ha na-egwu alụkwaghị ma ọ nwere ndị nke mma wee elu ine n'anya onwe ka isi jee kama mgbọ ya atụghị ikposa ha uniform na egbe nalie welụ ndogumele ihe maka ọ bụrụ na elu na-egbu ndị a ka a na-egbu o kwesịrị iwe elu akwado ụmụaka ọfụma ha jebe nyawa ọgụ a na-eje na Sambisa Forest ewele ma helikọpta kwadochala ha na-enwecha ma dis military drone ndị ọcha bụ elu a na-enwegasị dị surveillance drone a na-eji aga for surveillance na-eji nnyopụta o kwesịrị iwe elu ma n'ime abalị enwe drone ndị nke na-aga n'ime abalị ihe enweta ndị anwa ha n'aka ka nwụrụ ọkụkọ welu ewe drone a na-akpaghalị na ya Sambisa Forest ha nọ n'ofu ebe enwe command zone weli ya na monitor malụ ka ndị a si eme their movement nwee nụ ma mine sweeper nwegasị ya ngwa ọgụ dị iche iche kwado ụmụaka akwado ekwu mgbe na ọwụlụ dị nwatakịrị afịa nna ịhakpu ya mmiri n'azụ ọ na-emelu ndị a dị ụmụaka anyị ụmụaka military anyị cheje ndụ ha hakpu ha mmiri n'azụ gwelizie ego nke ewetara ya ejide ewele ego ezigbo egbe eweli ekpu ndị nke sekuriti na-esogharị ha ma sekuriti ndị na-eso ndị pastọ ngwa lee n'anya dịka m kwuru ịma a na-ekwu ya dịka ọwa egwuregwu ọ bụrụ na ọ na-emezi ndị uwe ndị na-arụ Naịjirịa ọrụ na ndị dịka ndị uwe ojii ma ọ bụ ndị soja na-agbazi ọsọ uwe ntụntụ na-agbazi ọsọ n'ime Sambisa Forest n'ihi na ha enweghị ngwa ọgụ
ya wụrụ na ndị obodo anyị bụ Naịjirịa anyị achị achị mara na ihe dị otu a dị, ọ pụtara na o nwere mgbe ọ ga-eru dịka m kwuru, ị gaghị ahụzi ndị ga-alụ ọgụ ahụ. Ma ịhụ ndị ga-alụ ọgụ ahụ, ngwa ọgụ ahụ ha na-ekwe nkwa na ha ga-azụ na ha ga-azụ na ha ga-azụ. O nwere ụgwọ onye isi ala kwụrụ banyere ụgbọelu a sị na akwụrụ ndị US, ị ga-echeta, a sị na a ga-ebubata ya mgbe gịnị mere? Mgbe ndị mmadụ nwụchara. O nwere dịka ikwuru okwu ndị na-aga surveillance, o nwere ndị na-efegharị n'elu na-enyo ya bụ Sambisa Forest ịmara ihe na-eme. Ihe ndị dị otu ahụ adịghị. Ọ pụtara na ihe a na-asị na a na-eme bọjetị agaghị ewepụta ego sị na ego dị otu awụ ego a ga-eji mee ka nchekwa obodo ya bụ Naịjirịa a na-emeli elu ọkwa na-akpọ ego a na-agwa gị okwu ya na-ewetewo akpa afọ ego ma ọwalụ anya ka isi n'enu ịda ebe ego ọkpụkpụ na ọtọpedik. A na-eweta ego na-ewetacha ego ofe onye elie ego so ya. A na-eweta ego n'ọkwa mgbe nke ịnọzi mgbe Goodluck chịrị kwa ndị akpakpọkọnata ndị asị dị ego eji ego arms nke Dasuki so n'ime ya. Ka emelie gịnị taa? Mana ilu onwe ụmụaka agụụ tili na kidnapping ma ọwa ọda ṅa ụmụagụ agụụ kalịrị elu akọndemọ ndị nke onye nke a na-asị isi blọk eluzie ndị nke a na-eme mpụ na alụrụ a na-ebute millions of naira ofu onye n'onye chagbu weli eje ụmụ Arab country alụgali họteelụ nkịtị na onwere ya na-eme ndị ọ wụrụ dịka anyị kwuru na ọwụ were nwa afọ orizu dịka e kwuru nwa afọ orizu anaghị ka iji akwụkwọ eru akpalụkọ ya n'ụsọ mana otu Chineke si arụkwa ọrụ ma anyị na ha nọkọ a na-ama na ihe dị iche ọlọzi isi nọ n'ugbu aka ọwụ na icheghị n'ihi na anyị na-abịa na isi njedebe. Ọwụ na icheghị na obodo anyị bụ Naịjirịa na ha tinye uchu wepụta obi wepụ arụrụ ala tinye uchu n'ime ka ihe ndị abịa n'isi njedebe ọ ga-abịa n'isi njedebe. Ọ ya abịa n'isi njedebe mgbe alị ka obodo ya atọgbu onwe foto nnenele mgbe nwa Lagos steeti 1940 something mgbe a ịma there's unity in diversity. Igbo, Hausa, Yoruba mgbe aka ihe afọ ka anyị nche na-ekohabit ebikọ ọnụ n'udo na ọṅụ. Ndị a mee onwekwana ife a na-ayọ ndị a nnukwu n'aka ndị a na-achị anyị nọ nye na anyị ọkụ nye na anyị ezigbo ụzọ nye na anyị mmiri na sekuriti ọgwụ liliwezie na ego chọrọ unu bịa. Ọ bụrụ na ile anya ihe a okwu na-emetụta n'ahụ na onweghị oke ihe anyị na-arị unu nwa bụ ndị ọchịchị na ọ bụ ka enwetata ọkụ anyị ji ahụ ụzọ nye anyị mmiri anyị ga-aṅụ were chekwa ihe anyị ga-eri mere anyị okporo ụzọ. Ọ bụrụgodị na anyị enweghị ụgbọala anyị ga-agba anyị na-aga ije obi a na-adị anyị mma. Unu enweta ndị na-eti uwe ojii ma ọ bụ uwe na-acha akwụkwọ ọhịa ka ha wee mee anapụ ha akwanye uwe ojii ka udo wee dịrị. N'ihi na nke a ọ bụ ihe anyị na-arị unu na ọwụ oke ihe. Unu ahụla na anyị abịala n'isi njedebe. Nwanne biko n'otu nkeji Igbo ndị ọma eji aja mba asị m unu na unu afụgo ka nya bụ ihe si dasị na ebe owu na omegbulu onwe nọ n'okwugbulu onwe na-akwụzi ya elu onye ọwụ na mgbalụ nke oyi eme ka obodo anyị Naijiria dị mma biko ka anyị jikọọ na aka ọnụ mee nya bụ ihe. Ana m ekene ndị Igbo wu igwe bụ ike. Ana m asị unu sonyekwala anyị mgbe ọzọ. Ana m ekene onye ọbụla ekenesi unu ike ọ ka wiche oku na ekene unu daalụnụ nne daalụnụ.